Otu kọmitii nchere oge ndị mmadụ 21 ka ehibegoro maka afịa Iron Dealers Union Oga Junction na Tani Road na kansụl Ọgbarụ. Ya bụ otu kọmitii bụ nke onye isi oche otu ndọrọndọrọ apụga ndị eji okwu ha agba izu na mpaghara Ọgbarụ bụ pastọ Ọnọchie Obiora do n'iyi ọrụ. Emengini Ọsadebe ga-akọtọpụ akụkọ a. Ndị otu union ahụ okwu onye isi oche apụga nke okpuru ọchịchị Ọgbarụ bụ pastọ Obiora kwuru na ihe bụ ebumnobi ha iwube ndị ọchịchị ahịa dị iche iche bụ ka ha nwee ike iguzosi ike n'ahịa iji nyere apụga aka inwe mmeri mgbe a ga-adọ ndọrọndọrọ ọchịchị nke onye isi obodo n'ọdịnihu ma tozie Chief Ede maka nkwado ya nye apụga. Ife dị mma ana ife agbara aka eji ha enye ya gọvanọ Soludo na-eme ọfụma na-alụ ọrụ so ka na mba na-ekwado ha ka anyị bụrụ apụga bụ pati ndị Igbo anyị na-asị na nke a bụ nke anyị na slogan. Onye legal adviser nke ya bụ pati bụ barista Hilary Adimale ọ na-edo ha n'iyi ọlụ doziri ha ọdụ ka ha buru ozi ọma ọchịchị apụga baa na obodo niile. Onye isi oche caretaker committee Iron Dealers Union Chief Ejezie kenere ha maka nzere ha nyere ya ma kwukwa na apụga abịago ọnịnọ na steeti a wee kọwapụtacha ọtụtụ ọlụ ndozi gọvanọ Soludo lụgasịrị na steeti a ọkachasị ntụgharị nke batagoro na obodo gbara ya gburugburu wee kwee nkwa nkwado ndị union nye ọchịchị Soludo. Onye ọbụla mee ka udo dị most especially ebe ọ nọ and ebe ọ na-azụ afịa. N'okwu ha dị iche iche sekretịrị ethical committee ya bụ union Maazị Ugochukwu Nnaduzie kwa otu onye ya ebe ahụ bụ Maazị Chima kọwara ndị apụga nke Ọgbarụ dịka nnukwute ide wee kọwakwa nzelu enyere onye isi oche ha dịka ihe kwesịrị ekwesị ma kwezie nkwa ịkwado pati apụga n'ihi na apụga abụrụla njirimara ndị Anambra steeti. Ndị ọzọ gwara ABS okwu bụ nke gụnyere osote onye isi oche ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Ọgbarụ Kenneth Akwuobi na onye woman leader apụga Oriakụ Chinyere Ndubisi kwuru na ha bịara ka ha mee ka ndị ahịa mara mkpa ọ dị ndị mmadụ ịkwado gọọmenti nọ n'ọchịchị. Na Ọgbarụ ga-eso na 21/21 na this election Chineke mekwara ihe ọma wee were spika Anambra State bunatara anyị na Ọgbarụ. In short, anyị ụmụ nwaanyị ya pụta ife. Na mbụ na Chukwu ya ha na-eme ekpere Evangelist Charles Mmadụ onye isiokwu ya na-asị Chineke ahụ agaghị agbanwe gwara ndị ahịa ahụ na Chineke nwere oge o jiri agbatara nke ya ọsọ enyemaka ma chetara ha mkpa ọ dị ikwudosi ike n'okwukwe n'ihi na Chineke adịghị agbanwe. Site na Oga Junction, Emengini Ọsadebe maka Kowa ABS.